No, abịakwala m ọzọ. You're welcome back. Learn Igbo language with Igbo. N'ụbọchị taa, anyị ga-amụ ekene dị iche iche a na-ekene n'ala Igbo. How to greet in Igbo language. How to greet in Igbo language. Ọtụtụ n'ụmụ anyị amụrụ ka esi ekene. So we need to learn how to greet in Igbo language. Please call your children, let them come. Let them know how to greet in the morning. Kama ha ga-asị gị good morning. Ya sị gị ụtụtụ ọma nne m ma ọ bụ nna m. Ụtụtụ ọma nne m. Ụtụtụ ọma nna m. Ka anyị na-ekene ekene n'onu anyị n'asụsụ anyị, maka na asụsụ anyị bụ njirimara anyị. Asụsụ anyị bụ omenala anyị. Ama m na ị ga-achọ ka ụmụ gị na-eme omenala anyị. Our language is our culture and our language is our heritage. So let's learn how to greet, how to salute in Igbo language. So let's proceed. The first and foremost, good morning, ụtụtụ ọma. Good morning, ụtụtụ ọma. Good afternoon, ehihie ọma. Good afternoon, ehihie ọma. Eji m n'aka na ị na-aghọta ya. Good night, abalị ọma. Good night, abalị ọma. Good evening, good evening, mgbede ọma. Evening bụ mgbede n'asụsụ Igbo. Evening bụ mgbede n'asụsụ Igbo. So, good evening bụ mgbede ọma. Eji m n'aka na ị na-aghọta ihe niile. Eji m n'aka na ị ga-atụsa ozi a. Share this message to people that need to learn Igbo language, people that need to know. Like, comment, even share to people who are not Igbos that want to learn. Actually, I want to learn other language. I'm not saying your children should not learn other language, no, but they should learn their own language first. That is their mother tongue, before proceeding to learn as many languages as possible, not just English. Any language as possible. Language has proven to help people in so many ways. So we should learn our own language first before proceeding to learn other people's language. Okay? So we have said good morning, good evening, good afternoon, good night. Good morning, ụtụtụ ọma. Good afternoon, ehihie ọma. Good evening, mgbede ọma. Good night, abalị ọma. Alright, aside from the morning, noon, evening, and night, there's other greetings in Igbo language. In the morning, if you see somebody you have not seen before in the morning, after saying good morning, that is ụtụtụ ọma, you see ya, ị bọọla chi. Ị bọọla chi, that is, have you woken up? Ị bọọla chi. Okay? Or once you finish everything, you're going out for work or your children are going to school. Instead of saying bye-bye, say ka emesịa. Okay? Bye-bye, ka emesịa. Eji m n'aka na ị na-esonye ha n'ekwu. Bye-bye, ka emesịa. Then ọ jesịa ọrụ nata, ọ jesịa akwụkwọ nata. When he comes back from school, instead of saying welcome, like all of us used to say in English, you say no. Welcome, no. Welcome, no. That is our greeting in
Igbo language. Then you look at somebody's face, it's not bright as it used to be. You want to inquire, how are you? Kedu? How are you? Kedu kimere? How are you? Kedu kimere? All right? Just show some care. Look into the person's face. Say, how are you? Kedu kimere? I hope we are flowing in this. So, there are so many ways to greet. There are so many ways to felicitate. But in this video, let me end it here. But ask me question in the comment section. In case of anything you want to know as regards to our greeting in Igbo language, and I will answer you. Remember, our language is our culture, our language is our heritage. Asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Ka anyị mụta ya. N'ihe onyonyo a, onye aya na nwanne ya. Tụsa ozi a, share this message, like and comment. Let's learn Igbo language together. Que me sea